Hamburg beba. Yes, sir. Akwe mani hawala mrenga ga na social media dey dem ga dey robo work interview. Yes, sir. The way phone na na ka bilota ga lara mazo. Shop. Go. Asking them you. Why you just room English? The way for get like bilota ga las get some gonna pagan on there. Loto you in the cherobi. You turn your woo water. A market agree brown. Mpa bishop akparaga mo. Omakwa nwonya akparaga ya na akpara m. Ya kutakwa na mpaga no ga gela bamba leshita ba da abra maramba. Abịam for interview, don't worry, sorry, okay? Mpaga no there. So one abịam for interviews. Okay. Don't Don't worry, don't happier, don't worry. Mba we egwu ko na-egwu na ihe happier. Biko we abịam for Them you mpaga no there get bianca me nyam pagi phone them you. Bishop akparaga, me ponye akparaga. Ime onye peleta mpa here. Ginu nini hu mpa ma apare nwa ya. Abare mam. Bishop okwo no onye niile ka ifure ka ị ga na-akpari yo. Nyempa phone. Dem mpa here. Mpese. Sena na imum na abare mam ono dem. Okutuka na mpa ila mpa no. Ile buzini bodo. Mpa. Mpa mwage biranga asu English. Au English ka eji mara ndị Igbo. Odi eji mara ndị Igbo na mara ga na go na icho do cha. Mpa o te ba no wi ihe eji mara ndị Igbo. Mpa ị gara abali mpa. Si asu So ima ugbo ihe no no ile odo ile beke. Ifu mo botra mo ụmụaka ndị na-eche township akpọlụ ya giga asụrụ English ya gada na ene. Ọ dị mma. No ni ha ga na ekechi. A ga-eme na a ga-ekochi nwa ahụ taa. Nwa gị nwaanyị ha taa. Ya bịa nga bịa megara manya. Mana dịkwa na efe ni anyị. Ole ihe o ji amegara manya mpa. Ọ dịkwa na efe ni do anyị. Mana adị efe ni do anyị o. A ga na-akọwara mmadụ. Ndo kana mra ko na ana enye kakaji ana nya nya ka ye ada pa ya rumi Mpa go shimbara paka mushe bara maka ya na gi meire mi ga ba ba tuma shimbara na osuru beke unu shimbara na osuru beke so bara gịnwa gbaghara kwa mpa. Okay, mom. Mpija mpa. Nwunye gị ọnọkwa ya? Ọ nọ ya? Ije detụkwa ihe ọnụ. Mpa. Ok, ije. Mpa mgbanụ. Ya dị ma nna. Eme na ga akpa nna nwa ga le ihe ọrụ ya ụmụ ka mara cha ọrụ ya nwa gị nwaanyị anọghị na azụ ele ihe ọrụ ya nọọsụ ọ mmeghe interview mmeghe interview di mmeghe ya n'obi ọcha gị mee ya gwakwa ya bụ ihe ife onwe ya chọkwala ọchị nga m gakwa abara ya mba wokwe mpawara ya mba na-aga efụta menwara m anya mba jiri eji ka na ngwa the interview ga-ebido with you mpakwe mana ihe m meghe nga aga na social media niile ebe ọwụ nwa gị ọkwe mana ọ ga-aba na social media niile m ga n'iru. Yes. Okay. Mpa. Nwa gị nwaanyị enwele mgbe ọ gbarala ara. Mba.
Chikwekwekwe. Iwu onye ebe. Ammonia ebeno, ammonia ụmụaka ebe. Nwa gị ọ dị afọ ole? Ọ dị 50, I think 15 years now. I'm 22 years. Ọ bụ na 22 years now, no? 20. Mpa gị nwere dị afọ ole kwanụ? Mụ na nwe m nọ, anọ m 82 years. Mpa, nwa gị nwaanyị o ji ata arụ? Mba, ọ datara, ọ bedịkwara onye ọ tara. O ji alụ ọgụ okporo ụzọ? Mba, ọlụbeghị ọgụ. Mba, ụmụ mmadụ American alụ ọgụ ma. Nne bịa nso ka a na-ahụ onye a na-emere mpa ya ntavi, bịa nso. Mpa, nwa agbọghọbịa awụ nwa gị. Enwele mgbe onye n'ote akwụkwọ na-adị akwụkwọ. Mba. Emelia ihe eze nwaanyị ma ihe mmụọ mmiri ọgbanje? Mba, ọ dịkwa n'aka anyị. Ọnwụ ike ọ nọ na famili ishi na ya pụta? Mba, ụmụnne m anyị nọchi. Mpa akwa ịmata na ajụjụ m na-ajụ wa ajụjụ a na-eche eke ma a ga-elu di na nwaanyị. Ọ bụ ihe na-eche. Ọ ya wee ntavi emeghe nga ọtụtụ ụmụ agbọghọbịa na-agacha lụrụ di ha na-eche ka ihe ndị. Enwere nwa gị onye goof? Mba, mwa ka mmiri gara goof. Na America ara sa gamara ara goof. Ebe cha church. Mpa. Nwa gị anọghị n'azọ onye oshi? Mba, ọtụtụ bedi ihe mmụrụ kemgbe. Nna ya ụmụ onye oshi m ụmụnna ahụ ka nne onye oshi. Otu ka ishe defend gakwana ya bụ Otele Mpa. Ele ihe ije defend ga nwata nwaanyị a like this? All the defend, nna gwa gị ka ewe eziokwu. Maka amadụ m onye ewu. Ka mụrụ ya mere nọdụ Chineke Egypt gị ga-akọwara m. Mpa sị nwa gị nwaanyị na ya kwụrụ ọtọ lara ma zụta ọnọma ahụ ma ụkwụ ya ozuru oke, ahụ ya ozuru oke. Come on, lazo. Tọnọ. Akụkọ. Asị gị tọnọ gị kwụrụ. Akụkọ. Look at. Mpa. Ele ihe mere na onwe hụ ihe ụmụ nwaanyị bie na-enwe n'azụ? Ihe ọgịnị? Azụ otele. Bishop, I want to Chineke shike. Oh, mmadụ oji aka ebi, Chukwu na-ebighị ike. Ike Chukwu ebighị na nga enyi ya ka ọ ga-eji. Ele ihe ije sọ Chineke nyere ụdị ihe ka ele ihe mere na onwe na famili unu na-enweghị otele? Nwere otele. Ele ihe mere na o ji gbara aka otele fụta ụwa? Maka gịnị si azụ onye amara Chukwu ga-akọwa, onye na-ekiri ya ga-akọwa otu otele si dị ọta. Nye ga-akọwa otu anya otele fụta ụwa Mpa. Jehova ga-akọwa otu nye Otele Mma jegara agụmagụ ndị ji ajụjụ onwe ka m ga-ajụ eleji Otele Mma so na onwe nwede otele ole ihe ọ ga-asị ọ ga-ajụ ọ mere ihe onwe ha otele onwe ha ara unu aga kpọrọ ya bịa sị mma wee ntavi o gburu ara eme ọ bụ ọlọla ji ya lọdụ da Bishop Lekpe Bishop Pam kọfara Lekpe ana m ka ihe na Mpa ele ihe tọgha gị na Bishop maka ịkparịga na-enweghị mara ihe o ji achịga. Ewezga na Mpa nọ nga m sị dem you. Okay. Mpa. Nwa gị nwaanyị ọwụ onye asịrị? Mba, amara m maka mmiri na-asịrị ya enwerekwa onye eziokwu na-ahụ ụdọ otu esi enwe ụwa na ebido na eziokwu ahụ dị m na ọdụ ahụ ndị eziokwu ahụta enwere onye egbe eluigwe gbagburule na famili gị? Mbakwa Chukwu ekwekwele
Dadabo. Bịa nne, ị matala nwoke kemgbe nne gị na nna gị kwụ mụọ gị matala nwoke. Ejela m achụ nwoke. Ị matala nwoke gasị iji lachụ ị matala nwoke. Mba. Ị mahụ nwoke. Ihe m ọ biznes m ka m mindere. Ihe ọbụla gbasara nwoke. Mpa m nọ nga mpa m onye m ihe ọbụla gbasara nwoke anụghị na my agenda. Nọọsụ m wụ ka m wụ. Nọọsụ ewu ka ewu. Mpa. From primary school, ejela m achụ nwoke ma efọ nke ịma ihe nwoke. Nwoke detala gị aka gịsị m enwe ya fọ ịma nwoke. Mba. Mpa ikwere ekwe ọ wee eziokwu. Emere ajina ajụ mmadụ ya eji aka kọwaa ya ọ dị ga-akọwa wee ga-akọwa. Oke ya nwa ga-eso nke ahụ but ọ sị m jụọ gị n'ịma sọ mabe nwoke wee ele ihe o ji eboghe gị ihe ị na-amaghị ele ihe o ji eboghe gị agwa na ele ihe o ji eboghe gị ihe ị na-amaghị. O si gị jee m ọwụ na wee aghọtara m n'oge otu kpara mmiri kpena onye ọbụla ga-aga ya pụọ ya chee m mba si akpọlaghị aha na nke ahụ si akpọlaghị aha na enweghị ihe ịma gbasara nke ahụ. oke abụrụ m aha na emedi ihe mma banye ekwe na ya ga-aza dekweri zaa dekweri bịa onwere onye ọ bụrụ na mma nwoke ọ ma ike m ebuole ma ara m ebuole aja m achụ nwoke otu ka m dị ọtụlechi Chineke si na nke m abịala. Okay. Mpe nọ na ya sọ nwa onye ọma. ihe m chere na esi n'ọwa ga-aza dekweri. Ya pụtara ọnwụ nwa Mary nne mụtara Jesu n'otu ha na Kristi. Bịa na ị na-aga n'ụzọ na-eme gị Ha buru ibu bata ana m ekwe ha. enwere mgbe ha hụrụ gị ha meghị sị gị bebi na ha chọrọ ịhụ. Ha buru ibu bọtụ ha niile enweghị nke dị straight forward ha na-awagharị mmadụ so achọghị m ihe ọbụla na-enye ndụ m nsogbu. Ebiri mpa gị ọ gwara gị okwu mbụ? Mba ihe ha ọnwụ nke hụrụ m ọsọ na nwa ya laikiri m. Nne m ga-ala gị. But ana m ekwe n'ihi na enwere ihe m chụga further. Yes. My education first. Mpa nwa gị o ji agba ka nkịta? Mba. Ụmụ gị ọ dị ole? Ụmụ ndị isii. Bịa nne genotype gị wụ gịnị? Genotype m AA. Blood group gị? O positive. Ngwa akpa akara ekwentị gị. 081 40 86 7201. Gbagharịa ya. 081 40 86 7201. Mpa ndị apara ụ na-aga echebe na nwoke akwụchi ụ na-akpọwala ha na fon